Gọọmenti Anambra Steeti kwuo na ya ga-ahazigharị ebe ha na-edobe ihe ọkpụ na Igboukwu bụ nke dị na kansụl ime obodo Agụata nke steeti a ka o wee bụrụ ebe a ga na-aga njem nlegharị anya dịka otu n'ime amụma ejigasị n'aka iji wee kwalite ebe ndị ọzọ ga-esi wee na-enweta akụnụba na steeti a. Kọmishọna na-ahụ maka omenala, njem nlegharị anya nakwa mkpori ndụ bụ Maazị Don Onyenji mere ka amata nke a n'oge ọ gachara njem na ya bụ ebe a na-edobe ihe ọkpụ ya na ndị isi ngalaba dịgasị iche iche dị na ya bụ ministri. Emmanuel Chigbata wetara akụkọ a n'uju. Ka Maazị Onyenji si kọwaa na ebumnobi ya bụ njem bụ ka ha lee anya fụ ka ya bụ ebe a na-edese ihe mgbe ochie dị ma fụkwa ka a esi wee kwago ya n'ime ya ka ọ bụrụ ebe a na-agba nkili ka ndị mmadụ wee wube akụ ha n'okirikiri ebe ahụ. Ọ sịrị na gọvanọ Chukwuma Soludo bụ nke nwere ebumnobi ịfụ na ebe niile a na-enegharị anya nakwa ihe ndị niile steeti a nwere bụ nke a ga-edozi ma kwue na ya bụ ebe a na-edose ihe mgbe ochie nwere ọtụtụ ngwongwo nke siri na obodo Igboukwu wee weta nakwa ọtụtụ obodo dị na steeti a nakwa steeti dị iche iche dị ya nso, bụ nke na-akọwa ihe gbasara njem, omenani, ụka, mmụọ, mmemme, nchepụta nakwa ọdịnala. Maazị Onyenji sịrị na gọọmenti were ebumnobi idozikwa ọtụtụ ebe a na-eme nkiri na steeti a ma mee ka amata na ekwesịrị ka enebanye ọtụtụ ihe ndị ahụ anya n'iji fụ na akwadoro omenala Igbo ma gosipụta ya na mba ụwa niile. Onye na-elekọta Igboukwu Museum bụ Oriakụ Chizoba Okeke bụ onye duru ya bụ kọmishọna wee gaa okirikiri n'ebe ihe ndị ahụ nọ, kọwara ọtụtụ ihe dị iche iche enwere na ya bụ ebe a na-edesi ihe ndị mgbe ochie nakwa etu ndị mgbe ochie si jiri ya wee na-eme ihe ma kọwaa na achọpụtara ya bụ ebe a na-edesi ihe ndị mgbe ochie maka ọtụtụ ihe achọpụtara na obodo Igboukwu nakwa ọtụtụ obodo dị na steeti a. Onye bụ Director Art and Culture na ya bụ ministri, Oriakụ Chioma Ifediora, kelere gọvanọ Soludo maka inye ha kọmishọna mara ihe ekwe na-akwụ n'ịchịkọba ya bụ ministri. Ọ sịrị na otego aka ya bụ ebe a na-edesi ihe mgbe ochie kwesịrị ka enebanye anya ma kọwaa na ọbịbịa ya bụ kọmishọna ga-enye aka n'ịfụ na ya bụ ebe bụ nke edozigharịrị. Ya bụ ebe a na-edozi ihe mgbe ochie dị n'Igboukwu bụ nke a lụrụ ma nyefee ya n'aka Igboukwu Development Union site n'aka Chief Timothy Umeweni n'afọ 1989 ma bụrụkwa nke agbapere na 1997 site n'aka onye na-achị na steeti a bụ Group Captain Rufai Gaba. Site n'Igboukwu, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.